a na-eme kịta. Transmitting direct to the world, live and direct. Maka na eme otu taa. So, what's your name? Afa m bụ Elochukwu Mmadụbuike. Onye Iru Owere village, Ọka Etiti. Kedu ka isi fụ ka mmemme echiri igwe si wee gaa? Ọ na-aga ọfụma, ọ na-aga karịa etu ntụbara anya. Nnọkọ ebe Ọka Etiti chiri igwe ndị ọzọ, maka nke a bụ ise nwere Ọka Etiti. Anọgo nke mbụ, nke a bụ nke ịbụ anọ. Ọ nwere ife gasị dị iche na efe nke echiri igwe ndị ọzọ? Ife dị iche dị. Ife dị iche dị, mana ọ bụrụzi ihe mma m akọwasịbazi ebe a. Mana ife dị iche dị. Odogwu nwoke, anyị ekene. Daalụ. O nwere okwu ị nwere ị ga-enye igwe ga-enyere ya aka oge ga-esi wee chọọ Ọka Etiti? Ma okwu mmanụ bụ na ana m agba ya ume anụkwa na anyị nwa ya kwụ ya n'azụ. Maka na a sị na gịrịgịrị. Wee, yes, wee si Ọka Etiti na obodo anyị bụ obodo udo, obodo aṅụrị, obodo na-aga n'ihu. So na as well as na anyị akwụ ya n'azụ wee chi obodo anyị ọfụma. Anyị niile kwadoro ya. Ekpere ị na-ekpere ya? Ekpere na ekpere ya bụ na ọ ya chịkọ Ọka Etiti nka, ọ ya chịkọta Ọka Etiti wee kachakwa nka wee nwụọ dịka igwe mbụ chịrị anyị si wee chi. Dịka ị na-agwa ụwa okwu, maka na okwu nọ apụtara ịntanetị kịta, okwu ị nwere ị ga-agwa ndị Ọka Etiti, ndị nọ outside the country and friends of the lovers of Igbo culture? Okwu nwe mma agwa Ọka Etiti bụ na onye ọbụla nataba, so na-anata ndị nọ outside ka ha na-akwado obodo, na-asupport obodo, na-enyere obodo aka ka obodo anyị wee na-aga n'ihu. Anyị na-asị gị nnọọ. Chineke gbaa gị ume. O nwere ihe a na-ekwu na ndị Ọka Etiti niile na ọtụtụ n'ime ha nwegasịrị ego, mana fa na-eme invest n'Ọka Etiti nọ na outside ka a na-eme invest. Ka ebe ị nwere ike ikwu maka ka mere ọtụtụ youth Ọka Etiti enwere aka ọrụ? Anyị na-eme invest n'Ọka Etiti na one kwesịrị ime, because Ọka Etiti bụ village. Onye ọbụla Ọka Etiti la, onye investment ọbụla ekwesịrị ime na ya, anyị na-eme na ya, maka na ọ bụrụ ụdị investment ime na Abuja ka ị ya abịa mee n'Ọka Etiti, ọ bụrụ ụdị ime na Lagos ka ị ya abịa mee na village. So na one anyị kwesịrị ime na village, anyị na-eme ya ọfụma ọfụma. Thank you very much. Anyị na-ekele gị. Daalụ. Kedụkwa n'afọ otutu gị? Afọ mbụ, Elochukwu Mmadụbuike. Ọ nwere afọ ọzọ eji mara gị? Afọ eji ma mbụ, Elo Elo. Elo Elo. Yes. Nnọọ.